Igbo ndị ọma na-ege m ntị ya bịara m tata wee bịa iwepụtara unu ozi ọma mara mma. Ifukasị bịa tata abịara m n'ọnwayọ, ma n'ile anya n'ime mmụọ ya afụ na ime mmụọ na-atọ m ụtọ, na-eko dịka nwafọ Igbo. Abụ m Maazị Uchenna Ijegalụ nke na-ewetara unu akụkọ a ma ọ bụ emume a nke a kpọrọ Anyị Bụ Ndị Igbo. Tata achọrọ m ileba anya n'ihe gbasatara asọmpi a na-asọ n'ụwa niile. Onye ga-eme ntị ọsị kedu onye a na-ekwu maka ya? Mana nwatakịrị, ebe ndị Igbo si na ebe ọ bụla nwatakịrị na-atụ aka, ebe akwa atụ aka, ọ bụrụ na nne ya nọ ya ebe a, nna ya nọrọ ebe a, abịa m nọrọ ala na-eche na-asị ya ọsụsọ ndị Igbo ka Chukwu gọziri, ọsụ ụmụ Igbo ka Chukwu gọziri. Mgbe na-ele anya na Naịjirịa niile, n'ebe niile a na-asọ mpi, mgbe na-ajụ onwe m, ndị Igbo nnọọ ka nkụ. Abịa na tiimu nke na-akụrụ anyị mpi, na-asọ anyị mpi na Naịjirịa taata, o nwere asọmpi a sọrọ n'izu nke gara aga o izu na-abụọ gara aga, wee na-abụ ụmụ Igbo nọ n'ime na-ajụ onwe m, akpọwa afọ ha dịkwanụ mmadụ dịka Chukwueze nke na-asọmpi na AC Milan nke nọ na obodo oyibo. Ọkwa nwafọ Igbo ka ọwụ a na-ekwure ghara ibie ka nke bụ nke a na-akpọ Wilfred Ndidi nke na-asọ mpi na tim nke a na-akpọ Leicester City nke nọkwa n'obodo oyibo, ka ọ bụ Kelechi ihe a na-achọ. Ndị a bụ nwafọ Igbo ka ọ gaba n'ihu nke ndị ochie, ka ọ bụ Kanụ Nwankwọ ha, ka ọ bụ Austin Jeje Okocha ha. Ndị a bụ nnukwu afa na ndị sọrọ mpi. A na-ekwu ghara ibie ha ka nkụ, ha juru nnọọ jupụta ebe niile. Ụmụ Igbo ebe niile, ọ mmadụ ka Okoye ha a na-akpọ kedu chime ọ bụla akpọrọ na Naịjirịa. Ụmụ Igbo jupụta ọdụka ọsọ ha nọ na ije na asọmpi a sọrọ ụnyaahụ. Frank Onyekachi, ndị ụmụ Igbo nke na-agbara Brentford, ebe ọ bụla ị kpọrọ ụmụ Igbo eju, a na-ekwu ndekwe nke a kpọrọ Iwobi, ha ncha gịnị? Ụmụ Igbo, ọsụsọ ụmụ Igbo ka Chukwu gọziri. Ka m gwa gị eziokwu, iburu ụmụ Igbo ghara ịma na ihe Chukwu mere gị, ịka na n'azụ. Iburu ụmụ Igbo ghara ịchọpụta ngọzi Chukwu gọziri gị, ya ịchọpụta na Chukwu tere gị mmanụ n'elu isi, ị mara ị ka na-eme mistake. Nwafọ Igbo ọ nọ mmechi anya na-eche ọsọsọ anyị nwa ka Chukwu gọziri. Ndị na-asọmpi nke ụmụ nwaanyị nke a sọrọ nke a na-akpọ World Cup, onye nke na-etiri anyị bọọlụ nke bụ gokipa, ọ bụ nwafọ Igbo. Ihe na-aga nnọọ ụmụ Igbo ebe niile, ụmụ Igbo n'iru, ụmụ Igbo n'azụ, ebe niile. A na-ekwu nke ghara ibie ịgba ije nnọọ jiri n'ọbatara. Kedu ha na-ekwu maka ya? Ọsọsọ na asọmpi ịba ya na mpaghara ihe ọzọ dị iche iche, ịbata na Nnewi na Anambra steeti taa, ifu mmadụ dịka Innocent na-emepụta ụgbọala. Chukwu gọziri ụmụ Igbo, ọsọ ụgbọala ka ọ na-emepụta, ma oche a na-ana ma nchanwụ nke a na-akpọ umbrella, ihe dị iche iche ọ na-emepụta. A na-ekwu onye ghara ibie ọkpọfa ha ka nkụ. Nwanne m, kedu ihe ị na-eche dịka nwafọ Igbo nke ewu? Ị na-eche ihe nọkọta nọchitekwa na Chukwu gosi anyị ike? Ma ọ bịara ebe a agụpụta egwu, e nwere Peter na Paul Nwokoye nke a na-akpọ P-Square.
ụmụazị na-apịaghasị egwu. Nwa nwanne anyị nwoke ijele ndị Igbo Flavour, ọ na-apịasị ezigbo egwu ike, a na-akpọfe akpọ. Nwoke nwanne anyị nwoke Fino, a na-apịasị egwu ike, a na-ekwu onye ghara ibie ke maka ụmụ obula Igbo, a na-ekwu onye ghara ibie ọkpọwafa ha jupụtara na-awụpụ awụpụ ka ọ bụrụ nna anyị na onwe ya Pete Edochie. Kedu nke a ga-akpọ hapụ? Kedu nke a ga-akpọ hapụ? Nwanna ọnụ m abụrụ ọnwa Igbo, nchọ n'ofu ihe mee onwe m, mana Chukwu goziri m bụrụ nwa Igbo n'ego, n'ihi na achọpụtara m na abịara m ọfụma bịasie ike. Ndị Igbo aka m dị n'elu, ekele m kelesi unu ike, wee kelekwe Chukwu nyere anyị ike inwe akọ na uche ị na-eme ihe anyị na-eme emesi ike. Igbo bụ ụzọ ebe niile n'ụwa niile. Ebe ọ bụla ijere n'ụwa a ghara ifere n'ọnwa Igbo gbagba ọsọ. Ebe ọ bụla itinyere ukwu n'obodo ọbụla n'ụwa niile ifere n'ọnwa Igbo gbachie ike, n'ihi na ndị Igbo na-emesi ihe ike. Biko ka m kwụsị ebe a taa. A sị kwubu na mbụ ndị Igbo bụ enyi. O nwee ihe ịma ma amaghọ, nwee nke mma ịmaghọ. Mamịrị bụ nnọọ anyị kọọ ya ọnụ mee gịnị ọgba ụfụfụ. Ị chọrọ nnọọ ka anyị nọkọ a na-akpọkọta nkata, maọbụ ka ndị Igbo ụwa niile mara ihe ị na-eme, ma ahịa ị na-azụ, maọbụ ụka ị na-aka, maọbụ ụlọ akwụkwọ ị nwere, maọbụ ihe dị iche iche ị na-eme, ị ga-agba mbọ bịa bịakwute anyị na Procium RTV. Procium bụ PROCYON, maọbụ nwetakwa anyị na 0809 4646206, maọbụ nwetakwa anyị ọzọkwa na 08122807671. Aka m nwanne nwoke ahụ kwunu ma nke bụ Maazị Uchenna Ijegalụ. Ị ga na-achake dịka kpakpando nke Igbo, n'ihi na kpakpando bụ ihe dị mma. Ndị Igbo ekele m unu, ka anyị fụbọsị ọzọ.